Afọ na London ka a laruo be nna ha. Onye isi ala Naịjirịa agbaala ọsọ n'ụlọ ọrụ ya maka oke. A dọọla ụmụaka Igbo aka na ntị maka agwa ha. Otu gọvanọ n'ala Igbo ezuzukwala ọzọ. Ụfọdụ ụmụ nwaanyị na Dagenham enweela ihe ha ji ama atụ. Asụsụ Igbo na-achọzikwa ịnwụ. Ndị be anyị, ndewonu. Nke onye chi ya zere. Aha m bụ Maazị Emenike. Aha m bụ Nwaada Ịfụnanya. Ngwa, gerezie na akụkọ anyị n'uju. Onye isi ala Naịjirịa bụ President Muhammadu Buhari agbaala ọsọ na Aso Rock gbabata na London maka oke. O kwuru na ọ hụrụ ọtụtụ oke, dịka oke Belgium, oke ndị Biafra, ya na oke gbara afọ ọnụ oge o meghere ụzọ. Igbo si na ọkụkọ nye ahụ ala chịwa ya ọsọ. A na-ayọ ndị Igbo niile nọgoro ọtụtụ afọ na London ka a laruo be nna ha, maka na oke ji adịghị mma ịkọ n'azụ ụlọ. A na-asị na nwata ruo ụlọ, ọ mara ebe o si. A dọọla ụmụafọ Igbo aka na ntị ka ha na-akpa agwa ọfụma dịka ụmụafọ Igbo a zụrụ ọfụma, ka ha hapụ iso otu ọjọọ ga-etinye ha na nsogbu, hapụ ịbụ ndị a na-edowe traụza n'ike na-eme nke ndị bekee na-akpọ swag. Matakwanụ na onye a na-ekiri ekiri anaghị ekpo ntụ. A gwara ndị nne na nna ka ha jisi ike na-asụrụ ụmụ ha Igbo, maka ọ bụ ihe ihere na nwata a jụrụ, "Kedu aha gị?" o lechaa gị anya, ọ sị gị, "Pardon?" ma ọ bụ, "What do you mean?" Biko, unu ekwela ka asụsụ Igbo bụrụ ihe ga-efu efu, maka na a sị na obodo na-efu efu na-achị ọchị, ọ naghị efufọ. Ụfọdụ ụmụ nwaanyị na Dagenham ahaziela onwe ha ịkwado ibe ha. Ọ bụ eziokwu na ebe ọbụla ụmụ nwaanyị nọ na akụkọ ga-adị ya, mana ha na-agba mbọ inyere onwe ha aka. Ha na-enwekwa aṅụrị oge aṅụrị, na-akwadokwa onwe ha ma agbajuo dọrọ. Nke a gosipụtara na aha a na-akpọ ha bụ nwanne dị na mba. Otu gọvanọ n'ala Igbo bụ Rochas Okorocha ewerego nnukwu ego wee kpọọ onye isi obodo ọzọ na steeti ya bụ Imo. Ọ bụ ego kwesịrị iji zụọ ụmụaka na akwụkwọ, rụọ ụlọ ọgwụ maọbụ mezie ụzọ. Ọtụtụ ndị mmadụ kwere na nke a bụ nzuzu. Ha nyekwara ya aha bụ eze na-aghọgbu ndị ọ na-achị. Ndị be anyị, ọ gwọrọ ka ọ ha anyị n'ọnụ. Ndụ mmiri, ndụ azụ. Igbo bụ Igbo, ekele m unu. Chetakwanụ na onye rụọ n'anwụ, o rie na ndo. Ndị unu nụrụ ọnụ ha tata bụ Maazị Emenike na Nwaada Ịfụnanya. Ka emesịanụ. Ka chi fonụ.